ụmụnne m ụfọdụ ndị mmadụ kpụrụ obi kpọọ umeji unu anụkwanụ ha unu ọsụ nwoke eji nwanyị chi ụmụ a married man ji nwanyị chi ụmụ nọ n'ime marriage enweghị esigara ya na nwunye a successful businessman gara ga enwe side chick a young girl ya na ya abụọ mega enyi ọ naghị akpọrute nwatakịrị nụ ntara ụlọ nwatakịrị amakwana hụ na o ji nwaanyị naanị ya na ya abụọ ma otu ha na-eche ahụ naanị ya ma ihe ọ gwara nwatakịrị ọ ya ka nwatakịrị nwaanyị bịara chọpụta na ọ lụọla nwaanyị ji ụmụ iwe weye ya jụọ ese so na ọ lụọla nwaanyị gwa ya na ọ gịnị ka o ji ghọrịa ya so na o ji nwaanyị and anyị tabekwana hụ aka so na o ji nwaanyị gwa ya ke nwoke agwawa esi ya gwa ya ugbe na ọ gara ikwe na ya hapụkwa datin na ya eji ego ihe dị matara na ya ga-eleji anya nwatakịrị nwaanyị break up with him gawara onwe ya young girl beautiful girl gawara onwe ya na-enwe ihe jikọrọ ya na nwoke ji nwaanyị na ya achọghị nwoke ji nwaanyị na ya gawara onwe ụmụnne m ọnụ mana mgbe ụfọdụ nwoke na-ebehave like a mini god ke chọọ something bịa wurukwu nke ji ego o believe na ihe a ya chọrọ ya ga-enwetarịrị ya ya na-achọ nwatakịrị enye nsogbu arịa ka ọ bịa chika ya bụ ọkwọchi ebe ha kwụsịrị nwatakịrị nakpa na-efe n'isi na ụlọ ụlọ nwaanyị ya achọzi ha na ọ gawara onwe na ya dị serious ya chọzi na enweghị ga-ebu achịtakwa ha back again elu ọrịrị na-achọzikwe m achọzikwe m ka ha nọ n'elie nwa agbọghọbịa nweta ya another young man dị single ya na ya abụọ abaiga na relationship ke nwoke ya metara ọhụrụ abịa witness ote this man na-eche akpa enye nsogbu mana ọ chọghị ịdị involved n'ihi na the lady fight o resist go well properly mgbe niile ọkpọ nke nwoke agwa nke nwaanyị agwa ya na ya gawara onwe gafee esi family ya na onwe ya na onye welie nsogbu ọ ya ka nke nwoke nụtara ka ọhụrụ proposal marriage kpọrọ ụmụnna ya na ya na-abịa ịlụ nwatakịrị mee introduction ke married man na-enweta information kpọwa ke nwaanyị si na the only condition ya ga-eji hapụ ọga lụọ di wụ na ọbịakọta bịa settle ya nye otu aka again otu aka for settlement na ọ bịa ya na ya bụ ọta na ya agaghị echefu ya na ọ raghị ahụ move on without her the lady ajụwa ngwe mmadụ na ya nwọta ugbe ya na ya lụwarala di bịa were hụ buru onwe bige ya nwa wee mara settle ya na ụdịdị agha na ya na ya bụ onye na settle ibe ya ke nwoke afụrụ ntụtụ taa na ya ga-emebiri ya marriage na mmadụ ha onye awụ ke nwa ya gbanye ọfọ n'ihi na o jighị okwu ihe ọ nọtara ọsọ ga-eme this lady ụmụnne m ya agawa na area mana ụfọdụ ụmụ nwoke ma onwe ha gaa ebe ama this girl ama ebuse spread the first news there that na ya anyị ga this girl yigide girl enwetazie another person bido ya chọpụta na ọ na-agbagharị ya pọsọ kpọrọ the girl gaa ụlọ ọgwụ ya wụ na the girl bụ HIV ya nwee test kwa ka Chineke mere ya ebere ya ebu ihe na this girl na obu ya ụmụnne m ọ ka na-efe efe ihe nọtere efere fekpo ke nwata nwokorobịa bịara ịlụ the girl na ntị obodo ebe niile ya na-akpọ mmemme na nwatakịrị na ovu ya ndị enyi ya na-akpọ ya na fon ya ga ebe nwatakịrị na-eme biznes ga spread the news ya na-atụja aka sa ndị ọlụ akwala di pipo enyi okwute onye wudie kore ihe na ugbe being that the young man mara ije this man na nwatakịrị ọ chọrọ ịlụ ya jụwa si ya nụrụ ihe dị otu ọgịrị the girl si na nwee na ụjọ na-adị ya na-enwe ihe dị otu ya na ya abụọ enweghị ụlọ ọgwụ ya na ya abụọ gara ma ọfụzikwe na asị ibu ya ma ọfụzikwe ihe ọsọ ya okporo ya ga ọ bụrụ na onye nwa bụ ya ebughị ya na-enwe ihe dị otu ahụ ke nwoke ajụwa ya sị na ọ gaala n'ọma ihe ya sị mba na ya na ya abụọ ke ya na ke ji nwaanyị agaghị ụlọ ọgwụ ha emeghụ that test na ya onwe ekwe emeghe ya na ọwụ ma ya ebue ya mana ya ga-ala ka ịma ọ ya ka ya ke nwoke ụjọ adọla na ya bikọs ya na ke nwaanyị emenwene ya ha abụọ akpọkọrọ gawa ụlọ ọgwụ rute mere ewere lab ewere blood ha ga-etest ya wụ na ha dị 100% okay enwe ihe dịka HIV ha dị okay ha dị normal out of joy and ịpụtazi ịma nwoke bata n'okwu ihe na-echenji the young man ewereze polisi bịa mezie ya arrest ọ ya gbuo lekaleka na ugbo ọgbaga akwụwachi anya ha ewere rizọtụ ha bịa jijie n'aka na-akọrọ ndị chọrọ ịnọ na the fact the news eburukwa gabakwa ewere polisi nya ndị ji na trouser na polisi mufti ha ji eji agachi weligi agachi o nwekwara ihe mmadụ na-aga emefu mmadụ ibe ya nwoke ji nwaanyị married man with kids tado nwatakịrị a young girl na-alụbeghị di n'oshiere n'ụzọ na-achị destroy ya
no share amana m ho feed ro ye bucha the news the girl aga be wa ga ga ndo ga mara obi ya wa gara godo mado ole ka ọ ga ikoro busha destiny di ke nwanya step ze in made the result ebe dị iche iche different hospitals ya na nwatakịrị dị okay yo onwe berelo nwatakịrị dị okay nwe ihe ha bụ oya ka bịara bịa pigrie buru ye ngwe ha na achiri je because one thing with police wo hele nwe ibu ntị buru ibu ha mara na ihu bụ layers aga enwe akalanya na olu ka na ama ya unu lere video no ta ka alaga ya akalanya tuetu n'olu agba ya akọcha agba mkpranya akwụsha esheli elu otelela traza ha police na jolly traza ha jalie ya elu ibo otelo nya ala elu ta ka eshelie shire ka nweka agaja ogini ka nwunye ga-eme ụmụ ya tolite ho video no akụkọ ga na-akọ kedu ihe ga-awụ ihe ga-eme kedu ihe ga-awụ the end result kedu ụdị insult nke hụta nwanyị inwetele gịnị iyuzule this woman ọrịa ya the young girl ọrịa ya mata nke weziokwu gawara onwe ya n'ihi na o kwesịghị ekwesị gị jidekwe n'ala o kweghị ya bịazi tanish imidi propaganda just tụtụrụ nwatakịrị aha ya lion feed ya nọ ka o kwuru na ọhịa ga-eme metụrụ imagine ụdịrị mmadụ ugboene ọkwa na o mere ka ahụ gbe ihe aga ọ wụdị ndị a na-ese ndị mmadụ ga-eme rọrọ this girl ahụ ga-eme ka ọzọ ọ gịnị ka obi mmadụ jiri jọọ njọ jọọ ugbu udele na njọ ewereli ya agaja ndị mmadụ na-atụ were gawa echi ugbo nwunye ya pụta na ya asọ ya nụkwa na keeki ya ga-ahụcha enwekwana ka onye ka ahụ mere ugboene ajụwa ya sọ gịnị mere ụmụnne m keeka ya kwụgana m keeka m hụpere m sima bịa gbotowara n'ihi na ọ na-ewute onye ọbụla kpachapụ anya ewụrụ nwa agbọghọbịa ya ga nwoke gịnị na-eme ihe obi ezu oke kpụrụkpụrụ pọs ọ ka ị mara enwere ihe o ji na-ezo kpụrụkpụrụ n'ihi na nwoke eji nwaanyị na-hide ya for long one way or the other ị ga-ama o dewekwere nwe sofa nso ị na-eri ya gwụla bịa ka arịa elu arịcha onye ọbụla gawa jishi ike mara onye gịnị abụọ na-eme ihe ọ dị mkpa ihe nọ na nwoke nọkwa na nwaanyị ụfọdụ ụmụ nwoke nwaanyị ha na ha emega ihe gwara ha datị na di ha nwụna ọha pụtala na marriage ha gaa ama na di ha nọfa family ha nọfa enwe onye okwu mgbe ụfọdụ wa ga-agwa ị gaghị ama mana Chineke nna mere onye hụrụ onye asị ekpere leruo anya ka ị mara onye gịnị abụọ mega ihe ọ nga ọha na m n'ọnụ udo dịrị unu